Saying no once again. The council can say nothing much. That's the one model. We don't know what that one. I don't know what it is then.
Kpakpando kan ezigbo mmadụ oya abalị bụ injinia you're welcome sir.
ọ bụrụ mgbe a na-agbata mgbe ọfụma ma shee biko eje kọntest afọ ndị bewa ndị ogbike ọ ga-apakepụ nata otu aka ọ dị ihe ekwu eji eri ọgwụ kasị ọgwụ Ebonga yu watambu watambu. Iya bondo kana nda bondo ya na ndi moze ni gwene weko. Ena tara mu haive na utara mu. Nda yiki woki wota. Ena jana tara mu haive I wotere mu biko. My own son. The council himself. Okwe no fuma. Biko. Honorable. Ndo de naka. Iwo tara council ife. Ne kwendi che ne ba. C'est a challenge to women. Se wo tere council ife ka tita suya. Uye ba. Only but a few of them can discipline themselves. Thank you. Humble even to the last talk. Why do you man? I know 2 8 start over start. Why? Why don't know. Why
Aina yang jeneng Yara ya basa. Honorable Obi Nina Iya pandi jagoan. Ada kan mama. Abang itu mungkin itu anak mana itu. Ini apa yang katakan? Apa itu? Ibu. Secara menteri jagoan. Secara mana ya video? Ibu nasi di depan. Ini ruaya. Hah? Apa pengaruh? Apa benar di mana? Obu ini ya. Obu ini ya. Enak pakai mana? Mito. All right. Obro ana nona. Ayega to na Kpakpando University. Thank you. Ozi kondo ine kelekete public. Ah, ogara ya. Kibo mmado. Ojide oyem. O ki se me. O ga tere na masa. Ya gaje. Ojide oyem. Okodo. Wayo, bene. Bia wayo. Okoloji wayo. Okulola. Ema, ha. Honorable, it's one mother. Odoguna Mburubu. Odoguna Mburubu. One mother. No, come on. Odoguna Mburubu. I know so no. One day black Jesus. One day black Jesus. Odoguna Mburubu. I'm a hero. Ukoloji wayo. Utakadi. Ike na zikwa inomu man. Una bujirando na usida. Eka otanda. Anaya kanosawu. Anaya kanosawu. Sonding sebrando jamaku. Yenda wan. Kaya dia. Oh ya, gara nama.
bụrụ ya na na-apụ Ugomba akwụra ya egwu Ugomba na-akụsi egwu anyị anabata ndị ijere nnukwu mmanwụ na nọ ya dị n'otobo okenye ụmụghị ma atụ ụda ikpekporo oru okwe mgbe unu ga-egosi anyị ihe unu ji bịa ọgịnịde eze dibịa akpụdekwa isisi akpụkpakpa afọ ọnụ MC nọkwa n'ọnwa ọkọdụ ihe mmaghị ofe isi meta ụdị wa shamide MC ọgịnịde ụdịka ekpe eji para ego Okodo. Ugomba City, if you're ready. Obro need to be ready. DJ ya yego. Ọbụrụ ana na ndị ọkanga na-apụ n'ụdị redio na-eyi m sị gị na hai ewuru obi mmanwụ unu na-ama afọ n'ọwata ọkọdụ otu ọkọdụ